Ndewonu ndị be anyị, daalụnụ ka eke unu mee. Ana m awali amụ. Ihe m ji awalila amụ bụ na inbox m juru kpụmkpụm tata m siri unu etinyezina meseji. Ọ bụ taa ka meseji juru eju. Nya bụ iwe weketekwuo ma amụ atọba m ndị be anyị. Ndị Igbo be anyị, ọ bụrụ obere ihe. Ihe mụ ji na-atọkwa m nke abụọ bụ na mmadụ bata inbox bịasị m, ọ bụ mụ na-achọ di na nwunye, ọ bụ mụ na-achọ di. Ndị be anyị amụọ m amụ ọfụma. Ọ bụrụkwa m na-achọ di o, ndị be anyị, ọ bụrụ m na-achọ di. Anaghị m achọ di, abụ m nnekwute nne nwaanyị, abụ m lọlọ Nneka Ijelenze, lọlọ ka m bụ. Ọ bụ onye echichi na-anụ m, onye na-anụ m chiri echichi, o chiri nze, o chiri echi, ọ bụrụ na egbuligbo ọnụ onye ọbụla bịa ọzala ọlọ. Mmadụ wee pụta n'etie m anya wee sị m ma ọ bụ mụ na-achọ di. Ọ bụ ọkwa m na-achọ di, biko ndị be anyị. Ọ bụ promoshọn ka m na-emelu ndị be anyị. Onye na-achọ di na nwunye mmelifa, onye na-achọ di na nwunye mmelifa, ọ bụrụ m nwa na-achọ di. Nya bụ ọkụ ya bụ ụfọdụ nsị, biko unu jisi ike na-aghọtakwa, unu jisi ike na-aghọta, maka unu a na-akwa aghọtacha m. Chekweni ka m bịa 1 minute 1 minute. Igbo anyị abịa ọzọ, abịago m ọzọ. Nya bụ ihe kwụgbakwụgba ka m tinyegodi ya ọnụ. Yes, kwụgbakwụgba ahụ m kwuru mbọsị ọkwa Fraịde. Ekwuchego m ya. Ụfọdụ na-ajụkwa kedu ihe ọ bụ. O nwere ọtụtụ ndị ghọtakwala ya, ndị bụ ezigbote ndị Igbo fa ghọtara ya. A sị na atụọla ọmala ọmala, atụọla ofeke ọ na-efegheli. Mana biko unu efenyekwe n'isi n'ọfịa. Unu fenye isi n'ọfịa, ọ ga-ewute anyị anya bịakwa chọba unu. Akwụkwọ nju ọfịa jukwele ọfịa niile. Akwụkwọ nju ọfịa ya ka m jisi biko unu efenye n'isi n'ọfịa. Ya bụ unu jisi ike na-amata ihe, na-amata mgbe anyị nele na nke alụrụ alụ. Maka ndị anyị na-ata na-emekọ ihe bụ ndị mba ofesi. Ọkwata aghụghọ, mpụ na aghụghọ jufu isi. Ya fa na-aghọgbu anyị aghụghọ siri ike. Ya bụ ị ga-eme ihe, ị ga-ebulu asị siri ike wee nweta ihe ị na-achọ n'aka fa. Maka ọ bụ fa kụziri anyị. Ọ bụrụ fa nwanyere anyị Tinubu arụ adịrọ ya na ọmarachi, o nwere nke doli anya. Ọ bụrụ fa nechere anya welie nye anyị. Ọ bụrụ fa nwanyere anyị Buhari, ọ bụrụ fa nwa fachọ ka fa na-emesi anyị ike. Maka na anyị enwere earthquake, anyị enwere natural disaster, anyị enwere tsunami, anyị enwere Katrina, anyị enwere flood. O nwere ihe anyị nwere. Weda anyị dị mma, ihe ha mezi bufe iwere ndị ọchịchị dị njọ na-enye anyị. Mgbe Jonathan chọrọ ka ọ baa nke ugboro na-abụfe ekwelu, maka ama na ọ dịchata obere mma, ekọnọmi na-aligo. Fa chọrọ ka a bịa na-efichefe ike na-ekporu fansi ka fa na-eme gari ọkụ ya. Ọ bụ ihe ya chọọ. Mana fa na-akụziri anyị nnukwute ihe. Ya ka m na-ekwu, ndị na-eme accelerated nursing ha, ndị aga chọọ ịbịa digrii wee mee nursing, ọ bụ 6 years ka ị nwere experience. Ọ bụrụ na ibe enye 5 years si na 3 ka ime, ma ọ bụ experience 3 years, box work by the corner. Yes, a na-alụ ọrụ na-abụ ị na-alụgodi na bank, inwe ike ịlụ ebe ị na-agụgodi akwụkwọ, a na-agụ akwụkwọ alụ ọrụ at the same time. Ya bụ ị nwere experience afọ 5, ibe enye ihe, ị na-emegide onwe gị, ị nwere experience afọ 5. Ya bụ ndị be anyị, ọrụ ụka ka m na-ezunye unu ihe. Atụọla ọmala kwụgbakwụgba a na-eme, ọtụtụ ji bịa ndị ma nke ekwe na-akụ. Ọsọkwa anya bụ na ịnụgo nwaanyị chido ụmụaka, ma ọ na-ịnụgo di chido ụmụaka, fa ji ebịa, eji ebịa. Ọ bụrụ na ị nwetaghị akwụkwọ niile eji achọ ọrụ, nweta from A to Z, ihe ị ga-emezi bụ kwụgbakwụgba onye enwetebere. Ọ bụrụ na ị bụ nwoke, kwụgbakwụgba nwaanyị enwetebere. Unu jee mee njikọ n'ebe ekwesị ka emee nye. Unu mee nye ebe ekwesị ka emee nye.
unu abịaba benye ego onye ndị ọcha ifu nya ọkala ihe karịrị ọkala ada anụ di na nwunye ọ bụ oyi a na-amụ nwa ebe niile ọ dị legal living together ọ dị legal o nwere ike gị na nwoke ebiri na-amụ nwa ọ dị legal partner anọkata mgbasa bụ katọlik nya anọkata agbasa ofe nwa kụziri mmadụ na a na-agbasa na anara enwe ndidi ihe bịa ịchaga ọkụ ịgbasa kama ihe ọkụ ga-achagbu gị so ya bụ inwere ụmụaka ọkụ ya inwere ụmụaka ọ bụ oyi gị nwaanyị mụrụ gị ụmụaka so nwaanyị nke mbụ nke a iji wee bịaba ịnụli anụ ọkụ ya ịnụli anụ nwaanyị nke mụrụ gị ụmụaka ịnụri anụ ịgbarapụ ya maka na ịnụri anụ ọkụ ya ịgbarapụ ya wee lụzie nwaanyị wee bịaba ọrụ maọbụ akwụkwọ nka na abụ agbasakwa owiti nwaanyị idu wee bịaba ọrụ maọbụ bịaba akwụkwọ ịgbasa witi onye idu bịaba ọrụ maọbụ onye idu bịaba akwụkwọ iji enu ebe a na-anụ ya o kwesịrị ka anụ ọnya ịgbasa nkwụsie unu ike na ije kpọta nwaanyị ahụ mụchala gị ụmụaka iji ịkpọrọ ụmụ gị ọkụ ya ị ga-eje kpọrọ ụmụaka kpọrọ ụmụ gị ịkpọrọ ụmụ gị ịkpọzie nwaanyị mụrụ gị ụmụaka ọ bụrụ ya ịlụzi anya anụ ịgbazi akwụkwọ ịkpọzielu nwaanyị mụrụ gị ụmụaka ọ na-ahụkwa ka ọ dị na nwaanyị gị na nwoke na-amụ nwa unu anụrụ anụ imechie ịnụ onye ọzọ ezigbo ọnụnụ iji wee bịaba ọrụ ọkụ ya ma ọ bụ bịaba akwụkwọ gịnị ya solu bịaba akwụkwọ ịbịa ọkụ achabụ unu ọkụ ya ọkụ chabụ unu ọdabazi unu aghọtago na ọdabazi ọ nwaanyị kedu nna nwa gị ijezie kpọta nna nwa gị inu bụ okwu ya anụ mana unu mụjuru ihe dịka ịtọ ịnọ mana ọ na-eme na mba ofesi niile ụmụ onye anụrụ anụ ụmụju ebe niile bosisi ọfafa agbasa bosisi ọfafa abịakọtakwa ọnụ eseketa okwu enwe ike asị na-ekpedokwe abịakọtakwa ọnụ ọ bụrụ ya ndị be anyị ọkụ ụwa si dị lọvụ mmadụ onwe ike agbasa kata omebe gị n'obi na lọvụ gị gbasa n'ifugokwe n'ihe ị na-eme isi o nwere ihe ifu n'ime ị na-eme isi na nke a ịkpọtazi kịta maka na a sị na ogoli n'ọdịnabụ amali nke ka mma so nke ikpeazụ ịkpọta enyechere gị joy ya bụ ịtụnego fụ na nke ikpeazụ manara andị o jiri gị ụmụaka o ijezie kpọrọ ụmụaka gị kpọtakwa onye nụzi anya alụ ndị nọ na WhatsApp maọbụ ndị na-aghọta ije na-aghọta ihe a na-akọwa ọkwa ihe na-akọwa na-ata ka ụgba na-ata ka onye na-ata mkpụrụ nkafio chekwenu 1 minute ihe na-akọwa ka onye tara mkpụrụ nkafio ihe na-akọwa ka ewu tara ụgba ndị nwere uche ewechegoli elu maka ọkwafa na-asịzi na eme fa ghọta ije fa eje sochiche ebe niile onwere ka unu ghọta ije n'ụwa ọkwa unu bịanye anyị Tinubu wee sinya chiba anyị unu makwa na ọ dịrọ mma na ọma nchịta o zuru ori onye zuru ori adịghị ejide onye zuru ori maka ndị ori ga-eju ebe niile kịta nya bụ a na-ebu ego ụmụ ogbenye a na-ata afụ nya bụ bribe ebe niile ọkwa anyị ji Nigeria Embassy bosi Awụsa ka atụrụ enwere onye nche buklet amakwa ka esi ga-eweta ka enye onye ọbụla anyị ji embassy mmadụ niile o nwere ebe Awụsa ndị niile nwere buklet sọsọ ndị obodo ekwensu bụ ihe nwere buklet na United Kingdom ilu ndị be anyị amasala ma ndị danyere aka na akpa ma ndị tọrọ ute ma ndị na-ebe akwa ma ndị na-ata ikikere eze ọ bụrụ ihe a na-enye anyị ọ bụrụ ihe ndị obodo ekwensu na-enyekwa anyị ndị mba ofesi sisi ka anyị taba afụfụ anaghị bulo
ị na-eghe asị n'ebe fanọ ịma nreli nwanne gị asị mana ịchọ igheli fast ghee nye nke kara aka ọkwa ị na-abịa accelerated nursing ị nwere arụ ịsọ ịlụ gị arụ isi maọbụ isi nwa anwa dee na ị nwere experience ahụ ofu arụ maọbụ arụ na-abụ ịma ma ga-atụpụ kwalifa gị ọnụ ịma ma fa ga-atụpụ kwalifa gị n'oyihe nye ebugo gị nwanye nye n'eluigwe kwụgba ihe a na-achịtakwa wee na-abịa ụlọ na mba ofesi o bulu ibu nnọọ onye nwegolien nwoke maọbụ nwaanyị iburu nwoke ịchọbazie nwaanyị a ma ọ bụrụ na ịnweta gị na ya ekebezie ihe niile dị na ya baba alụ dị na ya unu ga-eje n'ime comment section ị na-ajụ ịjụtazịa unu chọọ onye ga-emelu unu chọba onye unu fụ megolu mmadụ mekwesị ndị gabago unu fụrụ unu fụba ije mee n'aka ya ọ bụrụ na ihe na-eje menwu n'aka ya at least ama mmadụ anọ ndị na-enye ọrụ ngosi unu nye unu je mee ọ bụrụ na ị nwekwara onye ga-eme na ije ebe ahụ mee maka na kịtazi na-eke ọnụ yara ụmụ ike ọ bụrụ na ị nwere ebe ibetere ego ije ebe ahụ chekwelu na 1 minute